ndị chọọchị tụọ ego gonye fada moto asị na miracle mana mmadụ tụrụ ego ahụ ọ dị mma omenala bụ ụzọ eziokwu na ndụ obodo a bụela baịbụl a na-akwụ ụmụaka rakọ ụnụ ụgwọ na-ekwu enwere mbọsị gọọmenti nyere ụnụ 1 naira ana m ajụ unu enwere mbọsị ma ọmị gị pụtara gwa gị sị na gọọmenti wetara 5 naira si nye unu ọ dị gị ka ya aka ndị nke gọọmenti ha na-akwụ ụgwọ mma agụụ na-agwa anyị gọọmenti jide gị anyị ndị ụka sị gị taba afọ na Jebez tara afụfụ na Jebez ma ege na wee jụ unu Jebez abụ onye Nsụka unu ama Jebez ama unu kama ndị ụka ya asị anyị sikpụba anyị ụgwọ ọnwa na a na-akwụ ndị London ụgwọ ọnwa kama ndị ụka ga-apụta protest ha sikpụba anyị ụgwọ ọnwa na a na-akwụnye Germany ụgwọ ọnwa kama wicked souls Reverend Fathers and Pastors ya apụta si gọọmenti ụwa na ndị Afrịka ụgwọ ọnwa na a na-akwụnye Switzerland ụgwọ ọnwa kama ndị ochi ndị ụka ya apụta si Nigeria gọọmenti ụwa na anyị ụgwọ ọnwa na a na-akwụnye France ụgwọ ọnwa ihe ndị ụka ga-eme bụ si anyị jisi ike taba afọ na Jebez ma egene tara afụfụ kpọọnụ ha terọrist kpọọnụ ndị ụka terọrist kpọọnụ ndị fada terọrist the pastor terrorist. But on the terrorist. Land, everywhere. They will kill you and blame you that you don't have faith. Ono no akoko as a man, akoko nye. Ono no akoko as a man na His Excellency Prof Charles Chukuma Soludo, the Executive Governor of Anambra State. Iho abona na unu na ekwu bi ihe mere. I know they say fake life. I know they live fake life. When His Excellency win governor. One I work as a man in Onuke. Where His Excellency not for everybody, Shakatala Balobolobo, Shadababa, His Excellency, the other north, and I will work you, I will go. One bar for West here, as I'm gonna, as I'm gonna, as I'm gonna, one bar for West here, nah. Because just solve a problem on Nine, June and Ben Nagi, June and Nigeria, and Bozo, Marapunkem. Oh, yeah, can I go to West again? Na iwere escort na-aga wee nye mmadụ olive oil pastor gị ji escort na-aga wee nye gị olive oil ka ị na nwunye ibe onye megene ibe onye megene gị nwa bụ pastor na-agwa a sitting governor na-agbari egbe sitting governor bụ onye isi ndị nche nọ na Anambra State ọ na na-ekwu Anambra sitting governor bụ the first security personnel enwere na was na Anambra State megene the concern was na Anambra State megene the concern na onye bụ onye isi ndị army onye isi ndị DSS of the state onye isi ndị police of the state onye isi ndị nchekwa ma udo ga-achị m ihe niile ka nwa bizango nwa ka nwa bizango na-agwa na ọfere ebe agbari egbe His Excellency wee sị ya solve problem ndị ọzọ agbago His Excellency egbe agbago egbe now nwanne anyị nwoke gwara His Excellency na ga-agbu egbe e kidnap Reverend Father ya na ya na-abosu Father na-esu ya na na-enyere aka ebe ha na-egbu ndị mmadụ wayo ona na nwe na-egwu o wee kpọzie His Excellency si ya biko ya send ndị ọrụ nchekwa ka eje n'ime ọfịa je kpọta Father ya wee jụ unu as a man na His Excellency nwa Agbafọ kedu onye bụ man of God kedu onye nke bụ man of God kedu onye nke bụ prophet kedu onye bụ ezigbo prophet kedu onye bụ ezigbo man of God kedu onye na-aza ekpere kedu onye na-aza ekpere kedu onye na-afụzi vision n'ime ha na-abụ onye na-afụ vision ndị ụka ga-emeri unu n'agha Reverend Father ọ ga-emeri unu n'agha Pastor ọ ga-emeri unu n'agha Reverend Sister ọ ga-emeri unu n'agha Pastor ọ ga-emeri unu n'agha Okpas ọ ga-emeri anyị n'ọrụ a nwa Father emeri unu n'agha nwa Pastor ọ ga-emeri unu n'agha nye Bishop ọ ga-emeri unu n'agha nye na-akụ ụka ọ ga-emeri unu n'agha onye ori Father ọ ga-emeri unu n'agha nwa Semini ọ ga-emeri unu n'agha seminary ọ ga-emeri unu n'agha Simba Nwachukwu Father ọ ga-emeri unu n'agha oh Simba Pope ọ ga-emeri anyị n'ọrụ a
Kama bizango gemeri ono na ya. Simba. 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 Nwa virgin o gemeri ono na ya. Simba. Oh. Simba. Omena na buze eziokwu na ndụ. Una ga-ekwe ka ndị fada meri anyị n'ọlụ a. Una ga-ekwe ka okwu asị sobe eziokwu ọkpa. Una ga-ekwe ka okwu asị sobe eziokwu ọkpa. Eri daadụ unu na-agwa unu na enwere onye ngwụrọ gara ije. Onwego onye ngwụrọ n'ọma gara ije. Enwego? Omena na buze eziokwu na ndụ. Ihe ndị na ndị fada na-abụrụ aga na Jizọs na-eme nke a na-eme nke a na-eme nke a na-eme nke a. Enwere fada nwere daadụ unu enweghị. Fada nwere moto, ọkwa daadụ unu nwere moto. Fada rụrụ ụlọ, ọkwa daadụ unu rụrụ ụlọ. Ọkwa eziokwu. Daadụ unu na fada ka onye ka mma. Because na amụtara m nwa. Onye amụtara nwa ka ya na-akpị ya. Ka ya na-akpị ya. Ndị fada bụ gịnị? Ndị bishọp bụ gịnị? Fada bụ gịnị? Ndị sista bụ gịnị? Fada bụ gịnị? Sista bụ gịnị? Bishọp bụ gịnị? Onye na-amụrụ nwa bụ gịnị? Onye na-anụrụ nwaanyị ma ọ nụọ di bụ gịnị? Ofeke n'asụsụ Igbo. Onye kpachara anya kpachara ya. Because that condition is ụfọdụ ụmụ nwaanyị ya anụbeghị di maka na di ya adịghị. Di ya na ụfọdụ nọ na prison. Nwoke kpachara ya si na ọmanụ nwaanyị, nwaanyị kpachara anya si na ọmanụ di bogede ofeke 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 Reverend Father, Reverend Sister, Reverend Bishop, Omo Bezango, my baby virgin, my baby virgin, my wife virgin, my baby virgin. Okay, now my wife, no maradarada. Okay, now my wife, my non be busy no no. Okay, now my wife, my baby virgin. Ojo kwase mogo, ojo kwase mogo. Miss in the range, miss in the range. My baby virgin. Oh, the police here mogo, oh, the police here mogo, the police here mogo. Ojo afone mogo, afono wayo, afono wayo, afono manipulation, afono brainwash, emotional afono, emotional afono. My baby virgin, my baby virgin. Afono wayo, afono wayo. Yahoo yahoo, onye yahoo. My baby virgin, nwa yahoo, nwa yahoo. Umumogo, ines nwa virgin. Oh na another pego, nego anara, nego moto holo. Na kondi chugwa, wazu umumogo. Na Jesus igenye ha. My baby, my baby. Ona mi posta de. Na mi feed them bottle. My baby, my baby, my virgin. I'm on mama Marayama. Manopuna pa Marayama. I'm on mama Marayama. It's the government of Mariama. I'm on mama Marayama. The bottles of the Mariama. On a bamoma. Mano just got saga. On a bamoma. Oh, the escort saga. My baby, my baby, my tata. Nwa baby nwa virgin. Ihe ga-ama na nwa virgin be manipulator. Oto si rapa afọ ọnụ. Oh, costume. Thank you. Asamunyem. Give me 5. Ihe bụ costume. Oto ya bụ nwe costume so fa ya do yiri na. Hey, imanago ni ihe ye me na film. Oba ga alụ my son chop knuckle. Onwudu costume ya bụ so fa yiri na oba ga alụ. All costume. Now, if you na video man na Facebook ebe na esi afọ na post ndị mmadụ na say, "Oh, look at our daddy because of us." Onye na say look at our daddy because of her. E work eba e we na be okwa eziokwu. Yes. Mụ nnụnụ kwụ ụgwọ nọ ya nwa kwụ ụgwọ. Ụlọ. Ntinye data tinye. Data. Ncharge phone charge. Phone. Wa daddy ya ba phone gịnị ka o ji sekpere asọ ọbụla. Brainwash, but her slave. Slaves. Almost slaves. Almost slaves. Asị na onye na-efe chi ya ga-adị ka chi ọ na-efe eziokwu. Ha na-efe slave God. So ha nwa ga-abụkwazi slave. Maka na ebe onye ọcha ji foto bịa ebe a bịakwa gị na onye a bụ onye nzọpụta uti foto. Ikwete. Foto picture. Foto nke ti ọbọkwa na Jizọs abịara sị, "Ee, ahụ Jizọs foto picture. One foto. Foto. Nwa onye ọcha. Nwa onye ọcha. Asana. Asana. Obolo ndị Igbo. Obolo ndị Igbo. Obolo ndị Igbo. Obolo ndị Igbo. Una ma ihe na-akpọ prọfesọ, wonu prọfesọ. Prọfesọ. Prọfesọ n'asụsụ Igbo bụ ndị gụrụ akwụkwọ gụchacha ihe niile na-agụ agụ n'akwụkwọ. Ha nwa ka a na-akpọ gịnị? Prọfesọ. Ha nwa ka a na-akpọ gịnị? Prọfesọ. Ụmụ m, una ma na
religion mere professor na Nigeria asị ya wenia phone enu komote miracle alert professor wenia phone onye gosiri akwụkwọ bụ professor kuzie ma na university bụrụ lecturer bụrụ professor ka nwa na pass primary 6 ga-eje go microphone ịkpọrọ another slave master eji akpọrọ ụmụ slave kwuo ya slave will always obey their master. So onye na represent slave master bịa na professor or si professor ya wenie phone enu esekpula na Chineke na ihu professor esekpula na mechi anya asị ngwa wenie phone enu ka nwete miracle alert ụmụnne m professor weniche phone enu ka nwete miracle alert onye ahụ bụ slave master si ya wenie phone enu agwaze professor gwa ya pụta n'ilu ọta ka onye God 100,000 ka onye God 100,000 then nwa bizango professor nwa bizango professor then nwa bizango professor ajụ ọzọ onwe ya ajụjụ agaghịzi ka m mezizi jenye God 100,000 why na pastor when hozi phone nke enu ka God nyekwa ya miracle gene money miracle money enwero miracle money ụmụmụ ụnana nwe ihe na-enye mmadụ ego bụ aka aja aja akụ aja aja onye maka iji agba mbọ ka unu nche niile nwe ihe unu na-eme na nwatakịrị ọkwa eziokwu ọkwa Emeka me mix paint mara park spring ọkwa unu me mix paint ọkwa eziokwu maka unu ncha enwere nke ya ebi be m egocha university unu burukwa ya n'obi ị na-efinish university from youth service je kwụọ ụgwọ n'obiri because I know before then ị ga-enwe ihe na-eme ị na-agụcha university from youth service je kwụọ ụgwọ n'omege na ma ụlọ ndị mụrụ tenant bi na ya you will not live there, you will not live there. Ị ga-abịa tenant ebe ọzọ ị wee taa afọ rụta ụlọ nke gị unu na ife ngwụlụ obiru na-ebiri na ntị ma gwụ na ya 247 na-eche na-egwu ị na-agụcha university ị na-akwụ ụgwọ nọ na-ebi ife na ọchịchịrị enwe mmekọ ife na ọchịchịrị enwere mmekọ now daadunu pụtara gwa ndị Igbo na enwebeghị onye ngwụrọ ọgara ije na Igbo na ndị fada na-agwa ndị Igbo na onye ngwụrọ ọgara ije ajụwazi bụ na enwebeghị onye Afro kedu onye na-ekwu eziokwu oke onye na-ekwu eziokwu eziokwu bụ ofu mena bụ eziokwu na ndụ Baịbụl wee mee ka anyị malụ na ndị ojii bụ demon na ụmụnne anyị na-eje ụka bụ ya n'isi kparị ya na abụbụ ndị arụra gị na ha mekọ ihe wankobo the way fire isi street gị ema na afa ncha bụ katanga na ha ncha bụ gịnị na ha ncha bụ gịnị anịnị na ha ncha bụ gịnị na ha ncha bụ gịnị ihe niile a na-eje ụka ọ bụrụ na onye dị nji ka mụ na ga-eje kụọ aka na befa n'ụtụtụ ha mepe ụzọ onye ha sị na ya bụ Angel Michael eme ha ya asị Holy Ghost fire ha ya asị gịnị Holy Ghost fire ọkwachi ụzọ maka na program gị na onye ọbụla bụ onye ojii bụ demon mana ọ bụrụ na mepere ụzọ n'ụtụtụ a isi ya fire otie fire maka mana ọ demon bịa abịa mana ọ bụzikwa na mepe ụzọ afọ onye ọcha yi gan white osekpuru na slave osekpuru slave master. Yes, Nwada Chizoba, getting married to a Christian is just like getting married to a sheep. Nwada sheep matwani and further na atro na 9 before cross amelo. If speed o kapa agba ndị be ụmụ nwaanyị Igbo ha na-anwụ every day with pregnancy out of religious ignorance. Fibroid. Malaria nkịtị. Okwe nwere nke pastor mix iri mmiri chọrọ m nwa n'azụ oside St. Paul ele. Yes. Eledo ọkwadịga ya mụlasi. Ka eje bụ n'ọgwụ na nwekwara amụ. Osisi kuru nwaachi ya azụ. Oh, no, I'm coming. Hey, Jogo, no, we see from Eba, you was back on you and as well. In the Megan, in chapter 1, verse again. Men of Moses. Bible make I matter. Then Jamaica Bonyocha, and Jagabra Bogene, and Jaure, and Raphael, Elijah, Moses, Abraham, Thomas, Peter and Paul, Elisha, Satano, Lucifer, Sukubum, Puntum, Sukuba, Devil, Mami Water, Pussy, Agwo, Satan. Yes, sir. Make a man no bundi oji. Here na support Jesus. Hancha fonye di nji ka mụ na gị. Pụta na asị na ya bụ Jesus. O si ya Holy Ghost. Fire. Onye ahụ nwere sense. Mba. Onye na-agwa nwe na Jesus na-eme ngwụrụ ọga ije. Wanafube onye ngwụrụ ọga ije. Onye bụ onye oshi ka ọ bụ. Bụ onye abụ gịnị? Onye oshi. Onye na-eje preach ndị mmadụ na Jesus na-eme ngwụrụ ọga ije. Mana onwe bụ onye dara ngwụrụ ọfụrụ ọga ije. Onye wayo ka ọ bụrụ. Gbanụ na Jesus ọsọ. Onye anụ mana school unu. Onye kwute Jesus bụ onye azụ onye nzuzu ma ọ mara ihe. Onye emere gịnị? Onye
ọ na agwụ maka Jizọs na-aghọta na onye anọ onye idiri mere ebere bụ sọ bụ na ịfụrụ onye bụ Baịbụl na-emeri ebere o nwere ihe ọmụ na-eme Baịbụl a yasago brain ọ na-aghọta kịta na ya okwu mountain is abụ mgbe m na-eji adoration n'Enugu ọ na-abụ njesi adoration Elijah Enugu brainwash chai sai by faith you can command the mountain to move away from its position nnabata agba mfe ebe ugwu dị religion bụ madness because something will be speaking in you esigo na onye ga na-asị gị chigharịa. That is the meaning of chigharịa or born again. Gị chigharịa otu anyị si na-eche echiche ka mmadụ ndị kasịzie gị chigharịa gị mee gịnị ichegharịzi ichewe echiche ka atụrụ ichewe echiche ka gịnị ichewe echiche ka gịnị ịkpọkwasị akpọkwụ kedụ ka atụrụ sa gị ije ngwa mee na sign ka atụrụ sa gị ije ọ na-eme gịnị ọ na-eme gịnị onye na-abụzi eziokwu na ndụ ọ bụ na ichegharịa ichewezi echiche onye ara mgbe a bụ njesi adoration mpụta ebe ugwu dị na kọmand ugwu mgbe nne Enugwu ahụ dị m ka ọ na-apụ n'ọnọdụ ya na-enwe aṅụrị mgbe na-eme ka ekpere m ahụ ka ọ rụọ ọrụ ekpere ada arụ ọrụ si na ekpere ada arụ ọrụ ekpere ada arụ ọrụ ekpere ada arụ ọrụ ihe ndị Igbo na-agọ bụ ọfọ ihe ndị Igbo na-agọ bụ ọfọ mana ekpere bụ ayịyọ mana ekpere bụ ayịyọ ọfọ bụ ihe fọdụrụ anyị bụ mmadụ ime anyị gọcha ya bụ ọfọ anyị emepụta ya n'omume anyị wee na-azụ na igbu aka dị na anyị ga-egbute mma na igbu aka ekpe na anyị ga-egbute mma na igbuo n'iru na anyị ga-egbute mma na igbuo n'azụ na anyị ga-egbute mma nke gosi na anyị ga-egburiri bifo anyị egbute ihe ọma mana ọ bụrụ ndị ụka fasị ga receive without Igbo without work I receive I claim it I take it I convert it I pick it I draw it I hug it akụkọ ndị gịnị asị gị kọ aka n'ụzọ ga-emepe onye ọ na-eji akụ aka n'ụzọ na-abụrụ n'ụzọ ya bụ gịnị bụ gịnị bụ gịnị bụ gịnị asị gị yọọ na ị ga-ayọta ndị Igbo abụrụ ndị gịnị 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 asị gị chọọ na ị ga-achọta ihe a gwara anyị bụ na nwaajụ adịghị efu gịnị nwaajụ adịghị efu gịnị nwaajụ adịghị eme gịnị nwaajụ adịghị efu gịnị nwaajụ adịghị efu gịnị Baịbụl sị na anyị ga-ayọta ife ndị nna anyị gwara na nwaajụjụ adịghị eme gịnị ị na-edeghe iyo ị na-edere dị na-ajụ ajụjụ na-eme gịnị M5 Adam nwanyị ọ na-abụzi eziokwu na ndụ bụsọ ọbụrụ n'ụfọdụ ndị ụka ma na ha ndị wayo ụfọdụ nke je gwuo ha wayo n'ọka ife ha na-arụ mmadụ fesi nwe onye jere ka ha si ka akụkọ si kọọ na nwamba bata na chọọchị n'ụlọ ụka na Anglican chọọchị n'ụlọ ụka n'ọka wee sị ya na God nwere ife o mere ya na chọọchị chenji eru ufu n'ụka ụmụ bizango ụmụ gịnị nwa reverend nwa bizango nwa mugu n'ikele m na onwe sens onye wayo mụ na dịrị ọwa ya abịaghị iwu ya ọ rapụ the boy kpọọ kapịnta ebutise zinc were resi ndị akpakara zinc were ego mee gịnị ihe na-akpịa fesi ihe na-akpịa bụ gịnị ihe na-adụka na-agba onwe ha bụ gịnị ndụka riri ya origwe ndụka ọ bụrụ gịnị onye na-aba onye na-aba omena na bụzi esokwu na ndụ do me I do you man no go vex do me I do you man no go vex do me I do you man no go vex ihe nwoke a mere bụ do me I do you man no go vex chop me I chop you man no go vex brainwash me I brainwash you man no go vex deceive me I deceive you man no go vex ime ma ndị ụka ji bụrụ ndị wayo ị ga-eju na-egechago ihe Mathias Ezeaku kwuru ebe a ngwa debe ya n'efere mba ụwa maka ide ya onye ọzọ agụọ ya mara ihe idere marụ ma eziokwu ma ihe niile ọ na-ekwu ma eziokwu ọ bụkwa na o nwee pọintị iji isi na ọ bụghị eziokwu ide ya ọ bụkwa na iji pọintị isi na ihe niile ọ na-ekwu bụ eziokwu idekwa anya ka ị na-ede ihe na comment section o nyere n'aka ịma ma Mathias Ezeaku ọ na-aghọrị ndị be anyị ka ọ naghị aghọrị ndị be anyị ọ bụghị ịnọrọ isi na ọ na-aghọrị ndị be anyị mana o nweghị ihe ị na-ede na comment section ọ isikwanụ na ọ dị aghọrị ndị be anyị mana onweghị ihe ị na-ede na comment section ihe anyị ga-eme ka ndị mmadụ marụ ma eziokwu ma asị ndewo na ụmụnne m biko na-echetụkwana i like, i share, i subscribe daalụ.